ụlọ ọrụ mesịrị na-akwụ maka njem n'ime Anambra steeti bụ ndị nke nyere ụlọ ọrụ boat akwụkwọ ikikere dịka ndị nke bụ ụzọ ego na ngalaba na-akwụ maka njem ma bụrụkwazị nke nyere kasị n'aka kọmishọna na-akwụ maka ime njem bụ Oriakụ Patricia Igwebike nke o mere n'isi ọdụ ọrụ Jeromudoji State Secretariat bụ nke dị n'Awka. Onye nta aka gara n'ebe ahụ bụ Chibuzo Obidike ga-ewetara gị Awka. Na mmemme ahụ, Oriakụ Igwebike bụ ndị gbara ya ogige gụnyere ndị ụlọọrụ FRSC, ndị ọrụ uwe ojii, ndị ọrụ atma nakwazi ọcha brigade. Na nzaghachi ya, onye operation manager nke ụlọọrụ ahụ bụ Peace Adegoke mee ka ha mara na ihe eji mara ụlọọrụ ha, ụdịrị ọrụ ha na-arụ nakwazi ka ha si arụ ya bụ nke o kwuru na onye ọbụla sonyere ụgbọala ha wee mee njem bụ onye na-ejeche naghachite ma kelekwe ha ka ha si wee bugharịa ya. Mmemme ahụ dọtakwaziri onyeisi ụlọọrụ ABS bụ Maazị Chris Moluokwu, onye nọchitere ya bụ Barrister Juliet Amasiatụ.